oh ijedi kandi nuranu nebe kandi anugina kwa oh ijedi kandi nuranu nebe kandi anugina kwa oh ijedi kandi nuranu nebe ijedi na undidi Nnamdi na anọ ya. O nwere ozi? O ozi. Biko ya godo Nnamdi ozi na ọ bata. Loretta, o doo m anya na ọ bụ mụ anwe nwa. Ya hụ na iche ọfụma. Ọ kakwa gị mma na iche ọfụma o. Nwoke ya na Nnamdi nwe nwa n'ilo. Hai. Anyị amabikwa ma onye nwa nwere nwa. Ọkwa ndị nne ka ha gara imene. Ndị nne cha ka anyị ga-ama ma onye nwa nwere nwa ma ọwụ ya. Mana kịta mụ na gị ti ekwu ebubo ka nwaanyị a gburu ya. Ada, mepee anya gị. Ka ifu na Chineke na ezigbo ihe niile Nnamdi na-ezoro gị. Nne ga-apụ n'ụka nwere onye ikpe n'okwu a. Kedu isi ka isi iji buruzie okwu n'isi dị ka na gụ akọkasị mkpa? Ọ ka mkpa, m ga-ebu ya n'isi m maka na igwe enyi m nwaanyị. M ga-ebu ya n'isi m. Anya na-eche m. Ọ bụ echi ka ọ ya pụta. Echi nụ, ọ ya weta da akwụkwọ. Mana Ada, ụgwọ nọ Nnamdi nwe nwa ka obi m si agwa m ka ihe ị ga-eme. ijedi na undidi ijedi na undidi Ugo. ijedi na undidi ijedi na undidi Kanye na kem market. Ebe a na-ere ndị ala amaghị esi nri. Biko ndị amakwa esi nri. Ha na-agbalị. Ya mgbe ihe ha na-esi bụ nnọọ mgbalị. Nke a iri ụbọchị a ha nwere ngwongwo ji esi nri kpokọchọ n'ihe niile. Ị ma ihe esi? Ugo ekwe onye mgbalị. Ọnwụ na ada rigodo nke ezigbo. Ọnwụ n'ihe nketa. Ka m jọga ajụjụ. Elimba ada ga-abata. Sọ ga-anọrụ izu ụka na-abịa. Ifugia. Una nwanne hapụ anyị ndị akụkọ ike ị na-akọ. Ihe ị ga-eme, ị ga na-eri nri na kemgbe Nkechi. Ghọta? Mba. Ugo mụ adịghị. Mụ a ga-eji aka mgbe aga sie nri. Inwe ike gaa ribe. Okay. I got for awala, bro. Ugo. Na amara esi nri nọ mpọ nọ nga bụrụ ọbụla afọ gbonye n'afọ. Ọ ga-aba ka m gaa sie nri m ga-eri. Ose n'ike mpọ na-ada. Ọ na-akụzi nka m esi n'esi. Nne. Ebechago m onye ọsọ.
ga-agba ọgụ ntị ezi onye ọsọ oke ngwa na-arụkọwụ ọya ka m na-etinye ncheta obere ka ihe ọzọ m ga-etinye ntinye kọrị ngwa nne nna bịa ntinye obere etigo m ya na taịm etigo m hapụ ya ka ọ gwọọ nne adakịkwa ị na-enwe mgboju m anya na ị na-agbaghara m anya ọkụ isi ntinye kọrị ada orugo mgbe ị ga-abata ka ịbịa mewe ihe a na-eme ka m ọsụsọ ya na-akpasịcha m n'ahụ ụtọ m ịchọ ka agụrụ gugbuo m ebe a ifo ka m si na-esi ihe ọ na-enye m nsogbu ya na-enye m nsogbu checheche ihe ere n'ọkụ emeka kwachi gị n'egoro ka ihe a si n'ọrụ ọkụ na ka m esi risikwa nri ya ọkụ ebe m na-ekwu na-akpọ n'ekwentị na-esi nri ma nwụzi nri ọzọ kedụ oge ji ichefe niile abụghị n'otu a nwa ga-asacha nwoke efe ahụ ma chiri ya echije nwaanyị a na-asa akwa ka ọ saa nwaanyị a na-agbanịkwa n'otu aka onye ọbụla onye achịta so ya na-asa ike dịkwa ya nwa ga-asacha nkwa nkara ka nchijiri anya ka ọ saa hello ada adị m mma nnọọ ọgwụgwụ ọ dị mma mana ọwụ mụ na ya nọ kekwu dị ihe na-ekwu ife a agbanwego ma dị m emezi ụmụ ihe ndị a na-enwere isi na ọdụ ada chere okene ihe na-akpagodo m bụ na ọpụpụ ịpụ nwe ka o si eme m n'ahụ adị m enwuzi nke wudo ezigbo nri ka oge ga-abata na m mejegodo kwụọ ụgwọ isi gị tupu ị nata mba iminiri ya ọ ga-agụ obi m Nnamdị ọgwa mịọrọ gị ayọ mezianụ ka ịlụzi anụmanụ ọkwa isi na ịhụrụ m n'anya mana gị na-ejizi nkịta ọnwụ ịhụnanya ọ ga-abụ m na nkịta na mmejekwa ụgwọ isi ya na tupu ọ na-aga gị o dị ife dị ife akụkọ Ijedi ka ndị nụrụ anụ na-ebe ka ndị anụ gị na-akwa mmadụ nọkwa ebe ahụ mmadụ nọ ya nne nọ ka ife chọrọ izu
achọrọ m ịzụ ihe ndị eji esi ofe. Ọ na m amachazi ihe ndị eji esi ya. Ọha na-amasịkwa m enugbu mana ka o si wee dị mpịta ọ dị ka ofe egusi ka m chọrọ isi. Ngwa ka m nyelu gị aka wepụta isi ndị chọrọ isi ya. Ọ dị mma. Daalụ o. Nke na-amakwa n'ihe ndị kekwe na otu chọrọ isi ya. Nna amakwanụ. Ọ na otu ọbụla si wee gbagbute ya n'ime ite rie. Ọkwa nri ka m chọrọ iri. Mmadụ ị ga-akpọ n'ụlọ gị nwaanyị ma ọ bụ nwunye gị ka o siere gị. Ọ dị ka ọgụ a ga-abịa siere m nri a. Na-ekekwa n'afa gị? Nneọma. Nne makwa m nne. Kedụkwa ka isi na ọ bụ dị ebe a? A sị m ka m bịa nyelu mma m aka. Mana mụ anwụkwalụ ebe a na-esi nri na ebe a na-eme ihe ndị ọzọ dịkwa iche iche eji eme mmemme. Ọ makakwa o. Ọ maka. Ọ na ị ga-ama ka esi esi nri ọfụma ọfụma. Ị ga-abịa n'ụka isiere m o. Nsogbu adịrọ. Onye bụ n'ihi edozi n'ụmụ ebe ibi. Ị ga-abịakwa. Ọ ka ị ga-esi esi nri ga-abịa. Emene ya kịta ịma mbịa. Ị ga-abịakwa. Degodo m ebe ibi rapụzi ya mma echezi ya. Ngwa nsogbu adịrọ. Ngwa na-eti ntụpụ m n'aka m nye gị. Weteze n'ihe ndị ọzọ. Go. Nande. Udodi. Anyị chekwara eche. Nandi, ka ịkpanụ maka gị na Ada. Ịma na Ada gwara m na m ga-agagodu mee ihe isi ya tupu ọ na-anachite azụ. Nnamdi, hapụ ahụ ndị o egwuregwu. Ha. Nke a were egwuregwu. Ọ gafekwara agafe. Ọ gafere agafe. Mana ka m jụọ gị, ịkpọbe ihe kemgbe echi gara aga. Ugbo mụ a ga-akpọ ya. Bachaa. Ba Nnamdi, ọ dịrọ mma. M ga-egosi ya na abụ m nwoke. Onye nwa kwesịrị na-akpọ m na-ayọ m. Onye nwa ka ọ ga-aga ahịa ma emechaa. N'ikpeazụ onye nwa ka ọ ga-aka afụ ụfụ n'ahụ. Anyway, ka ihe gbasara gị na ya, ife m ga-agba gị sị ife ị na-eme ọ dịrọ mma. Ịghọta? Nwere ife m chọrọ ịjụ gị. Nwere akụkọ si ga-akọrọ m. Ugo, ị na-echefukwa ihe. Enwe nwa m matara ahịa wụ Nneọma. Chineke. Ọma mma. Mama. Nne n'anya na ọ ga-ama ka esi esi nri. Nne n'anya na ọ ga-ama ka esi esi nri. Maka ọ na-arụ n'ebe a na-ere nri. Nkọcha ya na-akọ. Nwanne m. Ma ha nwere ebe a na-ere nri. Iwe ezigbo mmadụ. Ịma sị mụ na gị ezigbo onye nwoke. Ma ife ọ ihe m nwata nwaanyị ike gị na Ada gara nọ. Ugo, m ga-ebugodo ụzọ nenegodo ka nwa dị. Nnamdi, ife na-eme ọdịrọ mma ọ. Ife na-eme ọdịrọ mma. Ọ naanị gị nwa chọrọ ịkpachara ụmụ nwaanyị ike nọ n'ụwa ke. Biko kọta ihe ọzọ. Nwa nka matara amata ịchọ ka m nenegodo ka nwatakịrị dị. Isi mkpọrọ gbonye gị. Nnamdi, Ada gara nọ na. Ị gara were Ada. Ada ọ nọ ebe a kịta. Ada nọ ya.
Ya puse que enamorado. Ijeti na undidi. Oye, anu ma bia o. Ah, nega. No. Oh, Keki me. adị m mma. Eki mekwa m. Adị m mma. Keki butezi gị ebe a. Ọkwa Ada, ọ kpọrọ m. Ọ sị m bịa siere gị nri. Na ọ ma na ị mara esi nri. Na ihe na-eje n'iro ji na-eri nri. Ma ebe ka m siere gị nri. Nsogbu adịrọ. Ị ga-aga na kichin ka ị gaa sie nri, o? Oh. Ụmụ ọkwa dị na sị na ha. Yes, yeah, you can. Ni wana to puto. Ụtọ n'ụtọ. Ama m n'ịkwado gị na. Nwa ebe nchi iru tupu nlu ebe m. Ngwanụ daalụ o. Oh. Ngwanụ ka itinyekwana gị ga-eji gbo gbawara na. Imeka. Daalụ nọ. Oh, daalụ. Daalụ. Ka ọ dịnụ. Okay. Nọrọ ọfụma o. Ajụ ite isi gbuo onwe gị. Aka na nne na-ewe bọọlụ aka eju m afọ karịghị ya mgbe tii n'afọ. Onye? Ana m abịa. No. Mana atụrụ n'anya gị. Esi na m na-egwu egwu oge ntị gị na mma abịa. Nsogbu adịghị. Ka m jee mee ife nji wee bịa. Gosi m ebe ị na-esi nri. Mbata. Gala kan dulu. Batang. Como paramos. Kini kwanu maya. Niko jibe na palo n'ebe abụrụ egbu nwoke n'ala. Achọrọ m ị na-ebe a na-enene ka isi esi nri. Ọ ga-atọ m ụtọ inene otu isi esi. Ọ ga-atọ m ụtọ inene gị. Okay, ka m gbasakwara gị. Dalo. Lisigo. Lisigo no. To quanto? Toto. Kamu pia. Kamu udah beli mie. Kau juga fo. Aduh mama. Aha. Go kamjo. Kevin ni dina. Gini. Asem kede bi ni dina. Achọ m imezi ya tupu ndawa. Ịbanye ebe a, emepe ụzọ nke aka ịkpanye. Ọ ebe ahụ. Ngwa.
ndidi. Nneka, biko, ọ bụkwa ihe ị na-eche ka ọ bụ. Eziokwu ka m na-agwa gị. Ị ma na kemgbe Ada na-anọrị ya, n'ihe bịa situ ike. Mana ka m gwa gị eziokwu, ọkwa enyi nkịtị ka ọ bụ. Enwekwana ihe jikọrọ mụ na ya. Ọ gwatara gị ọfụma. Nsogbu adịrọ. Biko, Ada amụkwara ihe ọbụla gbasara ya. Inugo. Nsogbu adịrọ ka m bịa naba. Mgbachi ka m nye gị eji wee tinye ụgbọ moto. Biko, ọ bụrụ ogo bụ na m bịara be gị, ị na-eme gị ụgbọala. Ka m bịa na dị ka ya fụrụ. Eziokwu, Ada ihe ọgụ a. Hey! Mama! Ka ife na-eme ebe a? Ekwesịrị m ị na-azụ gị ife na-eme ebe a. Ana m eme ka kwado ndị mmadụ mmemme. Ịbanye n'ata mmadụ ọrụ n'ebe a. Nwanne mma m wee ebe a, nsị ka m bịa kelee ya. Nwanne mmadụ nwere ụlọ. Ịwana ebe metere aka, ebe m ebe a. Ebi m nsọnụ kwuo eziokwu. Ọ bụ ifuru taa fụrụ Nneọma ị ga-abịa ka emechebe ndị. Ị ga-echere nnu. Mama! Ị ga-eche, mụ na gị ga-eso ara, mara mma bago n'ime. Mba n'ime, je kelee ya pụta. Ngwanụ. Nneọma. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Adamma n'ibu nke m, ife ga-atọgbela m dali. Adamma ọmụ masarụ, biko bịa tienu m obi. Adamma ị na-egbu m ka mmanya, ya mere nji bịa ka anyị lụọ. Nwata ka agbakala m isi, efuela m Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Ije dị n'ọnwụ ndidi. Obi m Nnamdị ọkwa m yọrọ gị ayọ, mezianụ ka ịlụzianụ malụ, ọkwa isi na ị hụrụ m n'anya, mana gịnị jizi nkịta ọnwụ.